Ndị be anyị, ekene m unu. Ka unu mee. Uhuruchi ọma, ndị be anyị. Anyị nwetara n'akụkọ na ndị ntụziaka emeela abancha family ndị ntorobịa echeta ebebe family ndị ntorobịa pọpi. Yes, ọ bụla ya a sị na onye isi ala bụ nwoke ahụ kara nka na-anyụ amịlị n'ụlọ, na sọsọ ihe o kwelu na nkwa bụ na ọ ga-enye unu ịgba ọkpa, ọ ga-enye unu mgbede ume, ọ ga-enye unu achịcha oyibo, ọ ga-enye unu ọka, ọ ga-enye unu keke ụmụ ihe anụnwa a na-eme ịgba ịgba Nsụka na ịgba Enugu. Ọ bụ si ya ka ekwenu maka ọlụ. Ọ sịkwa na ọ mara maka ọlụ o nke ihe ọbụla unu tete unu racha nọ nke ọ ga-emenwu ka ọ ga-eme. Mbụ papa mmadụ abụọ karịrị gbe n'amana, ọkarịrị gbe n'amana, ọ kachalụ nka ọma akwa na ọkalụ nka ya bụ oke ọkpa gbalie ọbụla ụmụaka. Kedu ihe o kwere nkwa na ọ ga-emere ndị ntorobịa gbasara ụwa niile n'ebe isife isife anyafe anyafe ụmụ mmadụ afụrụ ụtụtụ lụlacha? Kedu ihe o kwere nkwa? Ọ sịrị nọọsụ mgbado ume. Ọkwa unu ma ihe bụ mgbado ume? Mgbado ume bụ achịcha kpọrọ nkụ nyanwa ka ọ chọọ na ọ ga na-eke ya na gịnị? Ịgba ọkpa. Ọ bụ sọsọ ya bụ ihe o kwere na nkwa. O cheteji ọlụ na atụmatụ ya, atụmatụ ya ọlụ adụọ dị na dictionary ya. Ihe anyị ji bịa na-ekwu ihe a bụ maka ọlụ anyị na-achọ bụ ihe dị mkpa karịchacha ihe niile. Ọkwa ifuru ọlụ, ọ bụ ya ka mkpa karịchacha ihe niile nwa a na-ekwu ekwu na security adịrọ, na agụụ dị, na ọya dị. Ọ bụ ya bụ mkpọrọgwụ ya. Ọlụ dị, agụụ ama ndị, ọya ama ndị. Ọkwa unu mara, agụụ gụta mmadụ, ọya ayata. Agụụ gụọ mmadụ, otu onye ọya, otu onye ọya, ọ gaa ụlọ ọgwụ, enwere ego ụlọ ọgwụ. O jere ọlụ, o ji ga enwe ego ụlọ ọgwụ. Ndị be anyị, ka ihe a ga-eme ọkwa mbọsị a m bịa na-epreach maka ọlụ, afọ m ndị bịa na-agbọ m ụja m kwụsị ihe a m na-emegheli, m kwụsị ya, m kwụsị ya, na ọ bụ nonsense. Ụmụnne, ọ bụrụ nonsense, a sị afụ ebe a ga-ejide aka ejide n'ikpe. Ọkwa ndị aghatọgo obodo, ndị emebichego obodo, echiche ọma ụmụ mmadụ nya bụ hope ụmụ mmadụ fa akpụgie n'ala, fa emebigo. Ọkwa anyị na-aga mkpọta ụmụaka akwụkwọ n'ehifie a, ndị ofe mmanụ anyị na fa na-akpọta ụmụaka, fa ncha daa n'ala na-ebe akwa, fa ncha ọbọnụ na onye befa ifugie. Ndị akpali akpa mụnwa mụ ya, mụnwa mbụ dibịa na-agbala afa nye aka ka esi ekwu ya. Onye ị na-agbala afa ka gị bụrụ nwa dibịa. Ịma na ụfọdụ ndị organization anyị si ma etinyezi n'ọnụ n'ihe ndọrọ ndọrọ, ka anyị kwube Igbo. Anyị na-ekwu na ọ bụ ịkwalite asụsụ na omenala Igbo. Imebe ofu ihe imewaga, ọ bụrụ itinye ọnụ ebe itinye anyị bụ Igbo Class World. Ọ bụ mgbe fa dọcha aka na ntị ka anyị kwubenu maka Igbo, ewepụ ya aka m ekwukwu ya mgbe ahụ, maka Chukwu nyetekwe ma ọ nataluchi nya mfe ụzọ ahụ. Ihe gbagwojuo m anya, ịma ihe m na-eme, a na-abụ nlala ụlọ nyọ Chukwu nsị a, biko gosikene m ihe ahụ, gosikene m ya. Ọ ya egosikwa m ya na nlọ, o gosi m ka o si ga-eme, o gosi m ka ihe ahụ si ga-eme. Ịgba ụfọdụ a na-eme ihe ịchọrọ idiscourage mmadụ, ịgbachi nkịtị olukwe na ọdabara ikene Chukwu. Ọ bụkwanị na ọ dabara, ịsala enu aka, maka ọ nara adị mma ndụ na-adiscourage mmadụ. Ị ga na-adị positive, ịmago, na-eme ka mmadụ welite obi elu ka ọ ghara ịda mba. Maka ọ bụrụ na ekpotere aja bụ ndị ọdịda anyanwụ, ọ ga-adị obele mma, mana ọ ga-akwa emezite maka ihe pịtọkọcha apịtọkọ, ọ ghatọkọcha. Ịmara ịbata be gị, ihe ghatọkọcha, efele dugbudugudu, ụlọ akwa eju ebe, ihe niile aja ekpochi ebe niile, ịma mma ebe ị ga-ebido ebido. Ị ga-emekwe, mana ị ga-ekucha ọsụsọ. Ị ga-emekwa, ị ga-atụ mbọ. A sị na Ihe dị ile ọra a na-ebu ibu mebie, ịrapụli ofu onye ọgbajie nye aka. Ihe a bụgolo ihe lele ele pịtọchara apịtọ. Kedu ka esi ga-eme? Ọ fịakwanụ nnukwu arụ, ụmụnne. Kedu ebe ọlụ si ga-apụta? Asị nọ achịcha oyibo, nọọ ji nwannu, ịgba ọkpa mgbede ume. Ọ dị egwu. Nke a ka ndị be anyị ji ga-eji eze kpee ekwele. Nke a ka fa ji ga-agbafuwe, gbafuwe, gbafuwe, gbafuwe ebe niile, ụzọ niile. Kedu ihe a ga-eme? Ọkwa odogo anya vam n'anya. Ndị a kwechiri, ndị a kwechiri famụ ihe a na-eme since ụmụaka ka m makwa na ndị a fa akpagi akpakwarịga ndị Igbo n'akụkụ. Ọ bịa ka anyị ji wee fụ nnwere onwe mgbe ahụ ntinye isi m wee malụ na ndị a abụrụ nwanne mmadụ onwe. Ịma na ndị Igbo nọ n'etiti dịka obele nwa fa na-abụ, dịka giant mbụ. Ndị ofe na ndị ugwu dịka giant a na-atụ football, a na-atụ handball nya. Ndị Igbo nọ ka akakpọ nọ n'etiti fanụ, ka akakpọ nọ n'etiti. Ịma na ndị na-atụ handball, ndị na-atụ handball fa na-abụba ọ ndị tallest na-atụba handball. Ito ogologo, gaba Amerịka. Ịmara ito ogologo nearly to giant, gaba Amerịka ka ije tụọ handball. Ị ga-eme ka ezigbo ego ị ga, maka ogologo dị mkpa. Ọ na-alụ nnukwu ọlụ. Ọtụ onye one ọba ya bụ ofe mmanụ na ugwu dịka giant. Igbo nọlụ ka akakpọ. Ọ tụọla onye a, ọ tụọla onye a, ọ tụọla ugwu, ugwu atụọla ofe mmanụ. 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 One ahụ ka fa si debie until ụwa agwụ. Fa edebe gị one ahụ, denye sign anya. Onye nke ọkaliligbe na-ama na anụnwa bụ oke ọkpa ikpe na-agwa ofe a mbụ, oke ọkpa ahụ na-anyụ amịlị n'ụlọ, ọnyụ amịlị n'ụlọ ahụ. Ọ si n'ọmụnwa bụ emilọkọ ya bụ n'ọtọnụ ma ichetazikwe. Kedu ihe ị na-achọ mme maka ọka enyi nwanne ya nwoke bụ ọkwa Ati ka ọ gịnị ya ka ọka enyi enye nke ahụ wee kwechiri ka o kwechirizi si ya ichetazikwe na anyị na-eme tọmba ito ọ bọnụ ka eficha anya mmiri mba inyekwenefanya. One ahụ ka fa si debie, fa delie sign anya sign. One ahụ ka fa sikwe debie. Unu emetie na fa ga-emekete je kagbubie. Kedu ihe anyị ga-eme? Were ile gị gụọ eze gị ọnụ. Mara ihe ị ga-amata amata bụ na ndị a abụrụ nwanne mmadụ, na unu nọkwa n'ohu, unu na-agbalụfe odibo. Onwere onye ugwu ga-anọkọta tụnyere onye be anyị? Mba. Mana onye be anyị ga-eje tụnyelufe akpịrị ọchọnkọnọ, akpịrị ogologo, longer longer. Ị na-achụ ego, ịchụgburu onwe gị. Mana nke a kwa, ndị be anyị gbanyesiri ike. Ndị niile jeenu, unu gbanyesiri ike. Unu agbanigo n'ọlụ, mana mmiri ma na anwụ mee nke unu ga-eme. Unu emego nke unu ga-eme. Rapụziala na ya Chukwu. Ihe lizili nri lachazie ofe, rapụzia na ihe niile ka o telokote ya ma lakọtazia ihe niile lili nri ya lachazie ofe. Ọ gwụkwanụ. Ndewonu. Ka ọ dị na mgbe ọzọ.